them can get no story in one together. Or one of our sister with the dear. So feel no come back I get it together. Eh? Yeah, you will my neighbor see waiting born on and here. Ngwano, and I can get together. So I'm 28 years old. It's a okay, Munyan Mata from 2020. That is 5 years. Kamunya Mata. Munya Mata na 2019. So he proposed 2020. So that's where I got side if so nga decide. My like when my pay only be hanja like him. So in the process, I'm dream me. Yamori ya ufuma muke. So oga mam we bia mam bia zi omogo. So manya the thing bo. All the guy go for son. And I'm pay yourself book for son. So oga my mom bia omogo. The boy now manya too much. Mpa that my guy na manya oncha manya no. Oko ni oko ma the boy ife. And the boy the boy money abi. Ụmụnne na-abụ plus ya nwa atọ and ha che tochego ha na-anọkwa ya nnọọ na dị mkpa ejide mma na-achụ mma ha ọsọ so ọ na-achụ ọsọ taa iwu ma na-agba ọsọ nwere nke ọ na-anọcha na bush until ebe 12 or 1 for baton ọnwụcha mana ojide mma chụọ everybody ọsọ ife n'oge my mom maybe ka ọ fụchara that thing. So we keep on praying until I meet find na village pụta and normal like the man very well mana ka anyị pụtazi village bịa pụtazi town maybe ihe n'isi mo ọ na-aṅụzi mmanya taa mpịa na-aṅụ mmanya ka ọ na-aṅụkwa mmanya nnọọ like ọ bụrụ last card ya nnọọ sef ọ ga-eji amụọ mmanya you no even mind ọ nọ good man ọ bụrụ na ọ nọ mmanya ọ na-akwa ekwu okwu in fact ọ ma emeta mmadụ anya ọ na-emedo nwaanyị anya mana ọ nwa mmanya nnọọ ha ọ ga-anọcha na side na-akpọ gị ashawo onwe dị ọma akpọ gị so at the point o megide nwata enwezi m feeling ebe ọ nọ because of mmanya ọ na-aṅụ enwezi m feeling ebe ọ nọ money I know sef ọ na-adadị m ka nwoke be ọ na-adadị m ka nwoke ka money ahụ na mmetụ maka sef the thing will be irritating me so ọ na-eme onwe dị mmanya sef ome ya sef onwe dị onwete ego sef jiri aṅụ mmanya onwe dị ọ na-alụ aka shiri ike sef ndị na-ekwesịghị inyere ya aka ọ bụrụ mmanya akwa ọ na-aṅụ mana mbịakwa kwue ọzụkọ m oke I will stop it mana the thing ọ na-stop kwa na ya ana mụ na ebikwu for that 5 years maybe ihe n'isi ma maybe 1 naira n'isi so ndị mmadụ sef mma na-agụ egwu I'm a gospel singer. So many insults na part times like the thing you live with the man that have not paid your bride price. See, I'm enjoying it. At times in Chipa, the mother gave one another pick up okay, the mother can stop and then I do all those things. But at the thing now I've come to a point that I cannot endure it again. The man is too much. And of course the man yourself the thing is the feeling like you una mụkọzọ like mụkọzọ metodi use mana ya onye a nọrọ na-adị m ka nwoke ka money ahụ so ihe a na-abọda m since ọ na-enye m ezigbote nsogbu aizen so nsị biko ka m wepụta ya ka m mara ma o nwere ta ga-esi mana onwezi ihe bụ feeling before m like chara nwoke at the point ebe ọbụla ọzọrọ ụkwụ sef na asị m ka nhicha ebe ahụ ọzọrọ ụkwụ na nhicha mana ụta na-ekwu ya since last year sef mostly this year ka the feeling die patapata onwezi ihe atọm of feeling nwere ebe ọ nọ so ama m ihe m ga-eme and I've already told the younger sister, the last born, and pay me no na one nigga charm and obian no man many na immune on the injection itself, if or no man, okay, young guy of 37 years, very handsome young guy talk. From then we are 1 year is no good at piano can play the was no good on a one chapel broom and actually the mad or naturally me also on what I say for no man na bed. So here I can with it because here the family and plan make as first young man for son maybe with sense. Why am area opposite my son or my mom or I know naka mo na fuzi the room man piano. So I can start with the camera tries in the matter. I'm 38 years old and 37 years old. The truth of the matter, anya do ya na hide anything. All be very open. And the thing na agwagi ya even na church obro do phone obro woman na bogwaria. Na as long as on na nkwa manya uta no we give me no work ego ti anaka. And all the may live here affect. And all those things, how me make you affect self. You on organize self. You on your family self every time, almost every minute. Because the essence of alcohol addict too much now. And guy na you on about much like that. Oh misbehave. I always say maybe the next day I will not do it again, not to say. Like now if you no one year why the last born na one no go that na give yourself for the worst. No na there about yourself for new man. This no ejim ma. Na to mad the boy as big as they are. Na jam to have a time no na you na man no na push until the father will sleep like 12 before the woman have a me. And jam no when don't you go stand even you want about stand this pia no way be me and I go do things. Thing no
many people na-asị m na-ekpe ya na-ekpe ekpere Chukwu nna ga-eme ya nna ihe mpi ya na-agagodo na chọọchị mpi abụgodo onye isi ndị Katọlik si ọ na-aṅụ ya the man from oge ọ dị obere according to him ọ gakọtara chọọchị ruo almost 60 to 65 70 years ọ ka na-aṅụ mmanya okwepụta ọmụnwa ga-adazi ọ dị not like it that love is not just enough Chukwu na-egozie gị ma ọ ka m chọọ ebe m ga na-anọ kede like let them say it bụ ọmụnwa ha ama m ụtọ ọnọdụ m ga-adị na mbịa a na-enwe m obi like any small thing I don't have mind because bụrụ small thing ebe ọ bụla ama ya ama ikwu anasị gị ahụ ka na-anwụta mmanya ọ na-aṅụ mmanya ọfụma ana ihe ọ na-arụ wuchu ka ọ na-arụ ụgwọ na o nwere shop ọ mụchakwa dị ọrụ onwe dị ọ na-arụ chọọchị ka ọ na-akpọ kibọd a na-akwa ya 80,000 a month mana ahụ na-ada 80,000 na yes ọ bụrụ na m ji ọkpọ kepụta ego jiri go any maybe food stuff small food stuff any little one for ya na ka forget is that one ọ ga-eji anwụpụ na mmanya so ọ dị na onwe ihe ọzọ thank you ma aka n'ogholi ada ewe obele onye chai aka n'ogholi ọ dị ewe obele mmadụ nne chigifụghị n'anya ahụ chigifụghị n'anya bikos na ịma na ụfọdụ ga-anọ na marriage na-achọ ọnwụ ha ma mpụta ụna afụla ife afọ a na-asị na ụfọdụ ga-anọ na marriage si kafa nwụọ ebe afọ nwoke ga-aṅụsịa mmanya kpụrụ mma na-achụ gị ka o gbuo it depends on ịgba ọsọ every day na ọ na bush it depends on ịgba ọsọ nya iburu faith gị niile tinye datị na ọbịa ịgbaba ọsọ kee maka bọsị ịma mgbanwe ọsọ kee maka bọsị arụ ama ndụ gị kee maka bọsị ị ga-achọ ka ịgba ọsọ ife akpọchanye gị daa n'ala kee maka bọsị ị ga-anọ na rum wee batakwute gị ịfọrọ ụzọ ị ga-esi wee gba ọsọ o nwere ife ebelu na ụmụ nwaanyị na marriage like ekete marriage kefe na akpịrị mana chee ka ngwa gị nne ekwuru bie maka onwe another video m wepụtara dị otu a ịghọtago na nna asị na fa na-anọ etu mama fa na-akụ papa fa na-akụ mama fa ife fancha niile anọrọ ịbụla okolobịa bụla agbọghọbịa wee nọrọ papa gị na-akụ mama gị ife kwuru okwu ịbụ ochu in fact papa gị ka dị gị mma yes papa gị ka gị mma because amụrụ m ebe ị nọ wee too akwifu this guy carbon copy papia ka ọ ga-abụ o nwere ike mana ya dụ lucky ọ na-achụgharị gị eluo this time o nwere ife o melie nke gị nwere ike ọ bụlụ ya nke gị nwere ike ma eru na 5 years ma ọ 10 years maka na okolobịa ka ọ bụ nya ịnụ na nwoke mụrụ mmadụ ọkụ ma ọ welu mma gbuo nwunye nya kelekele gbulisie nye wụsa akwa ifuru etu isi kịta weta m dị stori ka a ga-esi wee kụ ya n'iru akwụkwọ onye nwụrụ na anwụgo euchi na-egbu onu ma kedu ife ụmụ nwoke na-egburu ụmụ nwaanyị kedu ife nwaanyị a melụ owelu mma pelie ya kirikiri asị na ọ ṅụrụ mmanya ya ṅụgbuo onwe ya na mmanya sika nka pụọ nka that's it onye nwụrụ na anwụgo and nwa gị totekwe ọ continue from ebe fa kwụsịrị kedu ife ị na-elo like father like son it will still turn into like father like son adị m happy na idolu nwa gị kpọnala mama gị red flag nya amadị m ife iji wee nọluo this time ị na-ekpe ekpele maka na ị na-agụ egwu n'ụlọ ụka akwa gị nwa ji ọnụ nkịta sị na the man bụ onye isi ndị ụka ma still na-eme ife ọ na-eme nọla ebe afọ egbuo gị apagha agha anya kọọ maka gị n'iru akwụkwọ that's it anyị kọsịa maka gị n'iru akwụkwọ ọmanlụdi 1 week another news apụta ama nkọzi maka gị like nke gị agago chi gị fụlụ gị n'anya na o mere ego gị si ife ndị mmadụ ga-ekwu ndị mmadụ will talk whether you like it or not imelu mma imelu njọ people will still talk who cares ị nọ ebe afọ na-eche ife people ga-ekwu ihu ebe ị nọ ebe ịghọtago ụfọdụ gwechelu a good akọlụ potential many things to put on the table but because of ife ndị mmadụ ga-ekwu etu a ọ bụrụ na egbuo gị na this marriage ịma nnọzi dị ndụ wee mara ife ndị mmadụ ga-ekwu maka na anyị amara ma na-afụ ụzọ na mmụọ mgbe afọ ịbịa gwa anyị ife ndị mmadụ ga-ekwu ife o nwere to do with your life your private life the commitment ị chọrọ ime for the rest of your life dị mkpa ga-abụ ṅụsịa mmanya onye amịrị na bed nyụọ amịrị na afele na-akpọ gị ashana kpolu mma na-achụgharị gị ị ka na-ajụ ajụ ma ị ga-apụta ngwa nọ n'ebe afọ chọba ife ndị mmadụ ga-ekwu maka na gị na fa ka a ga-anụ
gị na-afa ka demand ga-ala, gị na-afa ka a ga na-akpọ nwunye demand a na-akọghịrị. Mele ọsọ, after all ọnụbeghị anụ, mele ọsọ. Ka m gwa gị eziokwu, sọsọ na ị na-aṅụ mmanya ṅụgide nke na ọ na-egbu gị egbu, abụgoro a red flag. Sọsọ na mama gị na-eti papa gị ife, abụgolo a red flag. Sọsọ na gị nwa bụ okorobịa nọlụ na-agwọchi papa gị ọ na-eti mama gị ife, abụgolo a red flag. Mịa afọzalụ nke ọchụrụ baba gị chụọ aga n'ọfịa kpụrụ mma na-achị ya, red flag. What are we saying? What are we talking about? You have to take care of your health. Health is wealth. Yes. A na-akọghịrị. Agụsịkwa nọ ka ọ ramụ n'ọnụ. O nwee ife unu gwe, unu atụnyere ya. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.